Cheta, Maria na so, onwere onye gbapụta ekichere, ma ọyọ ka inyere aka, ma ọ ka ibupụtara ya, ịratụrụ ọgbara aka na ebe nji afọ ọma ya aka. N'ezie ma ama onye njọ chegharịla echegharị ka nna akwa njọ n'iru gị. Na-ayọ ka ịrọrọ ntinye na nwa gị. Efepụkwa n'aka gị, ịkpachapụrụ nzọpụta nke ndụ ebe n'anya. Enenekwa n'onye nsọ nke Jesu, ayọ nke onye dị mmadụ, chee ntị n'ụlọ ya, zi anyị ife anyị na-ayọ. Chineke nnapụrụ m ife niile, eze nke niile, Chukwu dị ebere, Chukwu dị afọ ọma, Chukwu tara afụfụ taa njike nji n'elu obe maka ifu m nwawu mmadụ ike na oyiyi nke nwaanyị nwawu mmadụ ike na oyiyi nke nna dị ebele gị ka anyị na-ayọ n'isi nwanne anyị mmụọ na-eme. Ebele gị ka anyị na-ayọ n'isi ya imeri ebere, n'ihi na mgbe m malitere si na maazị nne nwaanyị bịa na St. Andrews Parish, nwaanyị ahụ aka na-alụrụ ọrụ duri mbaza, ọ ga-alụgide gbagide ncha dị na ya n'ume anyị ya niile, kelide ife niile kesi ọ dị Chineke nwe odibogo ọ gbanịkwa ọnụ n'ebe ị nọ ya ka anyị ji wee bịa yọọ ebele n'isi ya. Eme mmadụ ike na oyiyi nke mana mmadụ na-adagharị na mmehie dị iche iche, anyị wee na-ayọ maka ya mmehie ya nabata anya na alaeze gị itute na mmehie, nabata ya na alaeze gị n'aha Jizọs, nabata ya na alaeze gị n'aha Jizọs, nabata ya na alaeze gị n'aha Jizọs. Josef dị Maria dị asọ ma eli ebe nabata ya na alaeze gị, nwanyị ụgwọ afụfụ ọ tara maka na afụrụ m n'anya wee kwere na ị ga-emeri ya ebere, nwee ife ọzọ ọ na-ekwu ofuta ọ na-ajụ gị ọra ka mmadụ na-ekene gị maka mmadụ na-ekene gị n'isi ife ọnwa anyị na-emeri ya n'ụwa. Ọ na-ekene ekwetara m wee na-ayọ ebere n'isi ya wee na-asị ka mkpụrụ Florence Muoneme na mkpụrụ obi ndị niile kwenụ gara aga nye ezumike dị ọkpụ odi nwenu ozu ike na ndokwa, ozu ike na ndokwa, ozu ike na ndokwa. Anyị agbaba na nchedo gị, enenikwa na arịrịọ anyị ebe ma na-azọkwa anyị n'ife abụ na ife dị egwu. Biko veji ndị oso na ngozi, amen. N'afa Nna ngwa emechikwa haya bangu mama I just
Umuna obrosto yemepe umuna yabato obugodu umuna nabata no fonya we have to no good care of them. continue when they're well done. Even though we must be here, in a final event, Umuna mepecha umuna pota. Check with umuna no zewa umuna cholewa. Isi never umuna kwa tabasem. Check with umuna no Russia. Not too long. Bueno, voy a estar ahí. Amen. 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 Grandchildren, you talk to God, you pray. Where you go, you pray. You wish God, you wish that or Pray that no man will reach. I don't know. Little meditation is okay. Meditation is okay. I was on a time and not a mind around the room to buy a man and go to the
Ndị mụrụ our in-laws. Our in-laws, ndị mụrụ One person should pray. Amen. Voilà,
Ufonye with one person with Ufonye. Nagasa's young. Father will thank you. I make an uncle. When I young, get up and do. Amen. Florence. Ndị kwuniru ga-ebe ahụ ndị CWO ndị otu gị yana ndị ATDU ụmụ nwanyị ATDU Adazi Nnukwu ewe sị ka ị bịa si uje nke ọma na ọ ya adịrị gị mma na etu anyị si ọgbakọ ebe a na-ekpere gị ekpere Chukwu ya mara mkpụrụ obi dokwa ebe Chukwu n'aha bịa Chukwu n'afa nna na nwa na mmụọ nsọ amen. Bịa mmụọ nsọ ma ọjọọ n'obi ndị kwelu nụ Mụnye n'ime anyị ọkụ nke ịfụnanya dị site mmụọ nke okike nwere fa ndị eme n'ụwa nke a ka ọ dị ọfụ arịrịọ o Chukwu onye si n'ife nke mmụọ nsọ wee kụzie n'obi ndị kwelu mee ka anyị si n'ofu mmụọ ahụ nwee ezi uche
n'aṅụrị oge niile site na nkasi obi site na Kristo nwe anyị. Amen. Gị odi nwanne m bịa kwụ ihe emebiri Ira iwe gbasa otuto. gbata ọsọ bịa nyere anyị aka otu Osekwa agbata ọsọ bịa nyela anyị aka. otuto dịrị gị nna na nwa na mmụọ nsọ Etu ọ dị n'izu na kịta na ekpo niile n'ụwa ebe ebe. Amen. nna anyị bi n'eluigwe ka otu o jiri aba gị ka ọchịchị gị bịa ka e mee uche gị n'ụwa dịka esi mee n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị dịka anyị si gbaghara ndị mefere anyị. Ekwela ka anyị kwela nranye ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Ekene mara anyị jụcha na brasị sepụ amanyere gị ịdị ngọzi n'etiti ikporo niile ọ dị ezi ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, yọbara ịbụ ndị njọ anyị, yọ kịta na amani ọnwụ anyị. Ka otuto dịrị gị nna na nwa na mmụọ nsọ Etu ọ dị n'izu na kịta na ekpo niile n'ụwa ebe ebe. di nwanne m Jesu onye obi ebere nye ezumike ebere o di nwanne m. Di nwanne m Jesu onye obi ebere Nye ezumike ebe ebe o di nwanne. di nwanne m Jesu onye obi ebere Nye ezumike ebe ebe o di nwanne. di nwanne m Jesu onye obi ebere Nye ezumike ebe ebe o di di nwanne. nwanne m Jesu onye obi ebere Nye ezumike ebe ebe o di di nwanne. nwanne m Jesu onye obi ebere Nye ezumike ebe ebe o di di nwanne. nwanne m Jesu onye obi ebere Nye ezumike ebe ebe o di nwanne. di nwanne m Jesu onye obi ebere Nye ezumike ebe ebe o di nwanne. di nwanne m Jesu onye obi ebere Nye ezumike ebe ebe o di nwanne. di nwanne m Jesu onye obi ebere Nye ezumike ebe ebe o di nwanne. nye ezumike ebebe o di nwanne m Ife nke ndụ ebe chakwasịra ozu ike na ndụ. ka mkpụrụ obi ezumike na ndụ Amen. ka mkpụrụ obi Florence ezumike Amen. ka mkpụrụ obi Florence ezumike Amen. Florence Mmaje nke ọma. ya bụ ụmụ nwaanyị etighị iwu na ikpuru akwa wee si etu o si acha ka ndị nsọ ndị mmụọ ozi duru gị wee bata n'eluigwe n'aha Jizọs. Amen. Onye CWO. Florence nke a bụ CWO ụmụ nwaanyị na-ekpukpu gị akwa wee sị ka ndị nsọ nabata nwoke nabata n'ala ezi n'aha Jizọs. Amen. Florence jee nke ọma. Mmaje nke ọma. Anabago n'ebe o siri bịa n'ụwa Chukwu nara mmụọ ya. Anabago n'ebe o siri bịa n'ụwa Chukwu nara mmụọ ya. Mmetụ onye nwanyị mkpụrụ obi na-atụ anya echekwara n'okwu ya azịza mkpụrụ
Obi na tanyo sebo akare to enchese atwanshi obobo azeza. O Israel chero sebo wani nakaya kebere dokode. Obia ga babuti Israel na mehe anile azeza. Oye wani na yeluno. Ayra rido. Oye wani nrekela yi mamekwara modukogi. Adazi Florence Muoneme ebere. Onye sunuwa kpọrọ nabata n'otu ndị nsọ gị n'ala eze gị bụ sọ ihe n'udo. Nna onye ntasị obi niile na nnukwu ịhụnanya na-enweghị atụ na ebere gị n'ebe anyị nọ. Ị na-eme ọchị ka ọ bụrụ mmalite nke ndụ ọhụrụ. Biko ka a si eze nke gị nọ n'uru obi ma jekwala anyị aka n'ụzọ nke ndụ. Ka anyị were nchekwu Jesu Kristi nwa gị site na Kristi onye nwe anyị. Ka mkpụrụ Florence na mkpụrụ nnekwe gara aga. Jesu meeli ebere. Ka o zuru ike na ndokwa. You have roughly 30 minutes to be up to the center for Mass. So you try and hurry up. Alright. Go the Lord. Ihe anyị bụ ka ọ bụ na mbụ ihe ọ bụ ugbu a ka anyị Adazi Florence Muoneme. Dirisa kanechtalani makambeshi kapoda kada manyere yasi. Ini nanda beshi tiba jesa besi sedang beshi weba emangnya. Ya bedeli katanya na ya stena berikuku. Ya bedika Kristi ke mungkin na belenong. Desa pakai gisne bindo. Awak naya Kristi sebalu tu yang kau ya. Naya naya sebalu tu yang kau. Kaji dia. Onyewani ayi ba ya bere bi mulo jama na ko bi na na Florence Muoneme me pare ya bere o mo no ya na ni ka na biko para pia para ya ma ko pia na muni ne ko ga tena de bi sala kisi onyewani amen anko Florence anko ne ko ngala celebrate que chu ya si que na
Yesu meli ebe. Virgin Maria nyere aka. Kozile kena ndokwa. Amen. Yes.
O God, it is your nature to have mercy and to spare. Your call to your servant, Florence Muoneme, who believe in you and place our hope in you, lead her to eternal happiness in her home in heaven. Grant it to Lord Jesus Christ, our Son, who lives and reigns with the Holy Spirit, God, forever and ever.
n'ọnọdụ ọbụla o kwesịrị ka nsogbu anyị sie ike na-atụghị egwu ọbụla n'ihi na Chineke hụrụ anyị n'anya. O gosiri nke a otu o sitere na mmụọ nsọ o nyere anyị wujupụta ịhụnanya ya n'obi anyị. Leenụ ka obi ebere ya siri dị ukwuu, nke mere na mgbe anyị na-enweghị ike ọbụla n'oge edo ya, Jesu Kristi bịara nwụọ ọnwụ n'ihi anyị, ma eleghị anya a ga-ahụkwa onye nwere ike ịnwụ ọnwụ, n'ihi ezi mmadụ. Ma lee ka ịhụnanya Chineke si pụta ìhè. Oge anyị ka nọ n'ime njọ ihe ọjọọ, Chineke zitere Kristi ka ọ bịa nwụọ n'ihi anyị. Ọ bụrụ n'oge anyị ka bụ ndị iro ya, Chineke mere ka anyị na ya dịrị n'udo site n'ọbara Kristi gbara. Ọ na-abụkwaghị eziokwu na Chineke ga-azọpụta anyị ugbu a, obi si ebilile anyị n'ihi na emeela ka anyị na ya dị n'udo. Ọ bụghị sọ nke a, anyị na-aṅụrịkwa ọṅụ n'ọnọdụ ọhụrụ a nke anyị na Chineke nọ n'udo, nke nwere isi site n'ihe ndị Jesu Kristi mere anyị oge ọṅụ, ka site n'aka ya mgbaghara erute anyị aka. Okwu nke